ejidebugo Nnamdi o mecha gbanariva aka kpalụgo n'elu eje kafaza ajụjụ ọza ajụjụ etu okwu esi dị na court fa na-ekwu n'elu anyị ncha niile ama agba ọsọ n'ofu ugboro onye ọna ga na-eme nke anyị nwere ndị kwetere na ka akpa si gbanwee omume a na-eme si mee ka ife luru ndị ọzọ ruo anyị nwa ọ bụ mụ nọ na ya nke ọzọ bụrụ na na-ekwu na ijide ya abụghị ya bụ isiokwu ife dị mkpa bụ ijide ife na-ese okwu gọọmenti Naijiria nebe anya ka fa jide ife na-ese okwu ka edozie ya maka na ọ bụrụ Nnamdi Kanu ọtatọ Nnamdi Kanu echi ọ ga-abụ onye ọzọ ọ bụrụ na fa enebe anya n'ife na-ese okwu na Naijiria na ife a ga-abụ imenyụ ọkụ nke a ọkụ ọzọ emurukwa maka na o nwere ka mmadụ ga-esi nọdụbe nna ya bụrụ onye ọbịa ịma na ife ndị mmadụ aghọtara bụ na ọ na-aba abịa maka ife ọ na-ekwu n'ọnụ ọ dịka ndị Igbo si ya kwube onye abụ nwa ntorobịa ka ọ bụ ọka nwatakịrị mana etu o si ghọta ka o si mebe nke ya o nweghị onye n'ime anyị kwadoro iji tigbuo zọgbuo wechọta ọdịmma ndị Igbo na Naịjirịa anyị ekwetara sọsọ jikọrọ ya na ndị Igbo na ife ọ na-ekwu na na-emebu ndị Igbo ọhịa ndị mmadụ ji mee ka agasịra na-emeri ebere na ọ na-ekwu maka ọdịmma ndị Igbo mana mgbe ebidozi igbube mmadụ sụgbu n'ọkụ anyị ekwetara nke ahụ ife ahụ ọ na-eme anyị na-ekwu ya na ọnọdụ ndị Igbo adịrọ mma ndị okenye anyị so ekwu ya mana ekwetara isu n'ọkụ igbu onye uwe ojii gbuo onye amị agha ama onye kwetere ya enwekwu onye ọ hapụrụ ọ na-akpali onye ọbụla ya bụ na ife na-agwa gọọmenti bụ fa usoro iwu wee nebe okwu ya anya mana nke kacha nke bụ n'agbanyeghị etu o si were anụ ọgụ nke ya si neba ife na-ese okwu anya ọ dị m nwakwụ na ya si neba ife na-ese okwu anya si eji na ife eji nwata ahụ tụhụ onye na nwa ọ bụ etu o si eme ọ bụ na o meteghe ka o si wee dị a na-ede mana pepa ma ihe ọ na-akpọba ma nke ọzọ si neba nke ahụ anya mana si nne ji nke ahụ iche mana si neba anya n'ife a na-ekwu ọ bụ na ha mere etu anwa ha ga m asị gị na ife Nnamdi Kanu na-ekwu si nsi aka adabago ọka jụgo oyi mana isi na ikweta na ndị na-ebe akwa na ife na-emefe ha dọrọ mma ịma na ị naghị enye aka ka egbo onye m mkpa ka egbo nsogbu a so ekwuru m so nọọ etu ndị na-achị Naịjirịa ga-esi meso mba niile omume ga-eme ka udo dị ha jidegoro Nnamdi Kanu tụwa mkpọrọ kịta ekwu ife a ga-eme isiokwu ime egbebere ugobere na Naịjirịa nsogbu ga-adịkwa onye ọzọ ga-apụtakwa egbu achara efukwa so si na anya n'isiokwu onye nwere nwere etu o siri enwere ndị na-anọkọta bụrụ egbe jebe mụnwa kwuru na TV etu ọ bụ na o si aghatụ na ife ga-egbo nsogbu ahụ ka akpa ndị Igbo si na akpa nwoke na nwaanyị ala n'ute ọ bụrụ ya mụrụ ya mafụrụ gị n'ike akpa ala n'ute ya bụ na ife dị mkpa bụ fa na-achụ Nnamdi Kanu etu ha si wee jide ya ejidebeghị ife ha na-ese okwu ime Nnamdi Kanu arrest ị ga-emekwu ife na-ese okwu arrest ọ ife ha na-ese okwu ya bụ isi ụka mee egbebere ugo belu mee ka iru nke a ka ọ dị ọfụ famịlị Naịjirịa ka ọ dị ọfụ si weta ịfụnanya tinye n'etiti Naịjirịa ife dene
ife lụrụ Okeke luelu Okoye, ife lụrụ Adamu luelu Adebanjo, ife lụrụ Adebanjo ya luelu ndị dị iche iche ma ndị Idoma ma ndị mba mmiri si ka ebe na Naịjirịa ka olulu onye ọna ndị ụmụaka ndị ugwu na-enweta ọrụ, ụmụaka ndị Yoruba nwetebe ọrụ, ndị South South ha nwetebe ọrụ, ndị Igbo nwetebe ọrụ, obodo adị n'ụsọ. So na ana m ekwu na ọ bụghị ijide onye na-ekwu okwu bụ isiokwu, nọ ijide ife na-ese okwu ka ya bụ ijide ya udo adị. Anyị kwetara na Naịjirịa, mụnwa ekwetara m n'ezie, maka ọ na Naịjirịa jikọrọ ọnụ ọ ga-abụ nnukwu obodo n'ụwa niile, mana obodo Naịjirịa ekwetara na ya bụ nke a ga-enwe egbebere ugobelu, ya bụ akede mere nọ m yalụ nwunye di m. Nwere onye mmadụ kpọrọ asị, ndị Igbo akpọrọ ndị Naịjirịa asị, ndị Igbo akpọrọ ndị Naịjirịa asị, mana ife anyị na-achọ bụ ka ebili n'udo, ka eme ife ọfụma, ka eke ife ọfụma, ka onye Igbo pụta ọkụ aka n'obi si na bụ onye Naịjirịa, onye Hausa pụta ọkụ aka n'obi si na bụ onye Naịjirịa, si emezi na etu esi eme ya. Maka na nke a bido kịta etu esi jide Maazị Nnamdi Kanu, gọọmenti ga-agba mbọ nye aka nebebe anya n'okwu anwa na-ese okwu akpụ n'ọnụ, onye ahụ ife ga-eme arrest the issues, the problems that give rise to this uprising. Imere anya ya ife aka akwụsịgo eri oge. Ọ na 2016 ka m gwa gọọmenti Naịjirịa na etufa si eso okwu ma gbasa ọbụọ ma IPOB na fada esoti ya na mbụrụ bịa na Igbo lụba ilo weta ego enyere ndị ọzọ lụba railway gaa na Igbo. Onye Igbo kuniri ni si na gọọmenti Naịjirịa si akụtu onye ahụ. Ọ maka na ndị na-amalitenụ na-aba mba na-ada eme nka ndị Igbo na-afụ na eziokwu na ife a na-ekwu bụ eziokwu, ọ ya ka onye ọrụ ji daa ndagịrị o wee detu a nye aba bido kịta mebe ife anwa dị ndị Igbo njọ na mmụọ va na ife a na-emefe adịrọ mma, si neba anya n'ime ya. Ọ ife m kwuru gbanwee omume va n'ebe ndị Igbo nọ, agbanwee ya ị na-alụ ilo na-eme nka na-ewe omume n'ọrụ na-eme ife mee ebe abụrụ ndị kwetere ekwete enye gị ife ha dị na constitution ndị Igbo enye Nigerian gọọmenti loyalty.